When I put the phone, you don't know what's going to go on the phone. Biko, ndị ogwe were goji nke bụ Osete ọ n'ebe a? Ya were ọjị. Ụmụ mmiri ọnụ ya? Ya na ọjị were. Ụmụ bụ ọgụ. Ụmụ oju m. Amir Ojogo. Nico, when that China never. Come on,